also. What the legend no each also. I'm a good kitchen over there. Junior.
ọzọ chụmụ ike nwoke m ọzọ chụmụ ike Collins nwanyị anya ọya dịrị gị mma ọzọ chụmụ ike ndị ji kamba n'ọka South, I know one another, no, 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 no,
ịbụ ọsọ ka na-adụ Christopher Okoye ọsụ onye gbara ịbụ ọ ga-agbasi ọsọ ịgbara mụ na ịnatago Naijiria ụzọ na-atọghị na alụ a ga-agbagbali ma alụ ka mbịata ọkịka tie egwu a ụzọ ndị Igbo na-atọghị Okechukwu ndị Igbo n'aka ịgba nwunye nje ka ị na